akọwana maka mkpụrụ edemede Igbo and ekwukwara m na m ga-eji nwayọọ gbarie ya ka onye ọbụla nwee ike ghọta ya. I've explained about English alphabet before. I'll take them slowly so it will be easy for us to understand. So now I'm going to talk about Udaume Igbo, which is the vowels. Which are the vowels? Talk about the Udaume Igbo. Then, unlike the English alphabet, that the vowels are 5, A, E, I, O, and U. In Igbo, our vowels are 8 in number. Udaume Igbo dị asatọ. Udaume Igbo dị asatọ. Udaume Igbo dị asatọ. Lee ha ebe a. A, E, I, O, U, O. Now, these our vowels, Udaume Igbo anya, ekekwara ha ụzọ abụọ. They are further divided into two, which are the Udamfe and the Udaro. Udaro and Udamfe. Then, Udamfe, ya bụ otu A. Udamfe anụnwa bụ otu A. Otu A anụnwa bụ ịbịa na Udaume anụnwa. Otu ha bụ A. Ndị niile atụpụrụ ihe n'okpuru wee etinyere ya A. Ha nwa bụ Udamfe. Ka m gwara ya ọzọ, ka m tụọ ya n'obere bekee ka o wee batụ. This Udamfe bụ otu A are the ones that has dots under with the A, that the A group, the A group, otu A, that the Udamfe. So, lee ha ebe a. Lee otu A ebe a. Ndị na-efo na ewepụ A, ndị ọzọ niile atụpụchara ha ihe n'okpuru. They have dots under them. They are the otu A. Then Udaro, otu E. Otu E, ya ndị ya na E nọ n'ofu group, E group, bụ ndị a na-enweghị ntụpọ n'okpuru ha. They don't have dots under them. They are the Udaro, otu E. Anyịkwa na Udaume, nchezọrọ ịkọwa na Udaume Igbo bụ mkpụrụ abịrịcha Igbo ị ya na-akpọpụta. O nweghị ihe ga-egbochi mkpọpụta ha, okuku ume mgbe na-akpọpụta ha. Ị na-anya A, ịkpọpụta ifu n'ọnụ gị na-eyi oye. O nweghị ihe na-egbochi.